O kwesịrị no isa efere onye siri efere kwesịrị dị normal. O kwesịrị dị normal. For this had to go on is efere mo oge efere ga sa one efere na eshi. Ele otu ga-eshi were ọnụ ime eji eri nri were na aga n'okpuru ụkwụ nwaanyị. Zibe we we get so e ga sele nwaanyị efere beti nwaanyị na mụ ga-amụ nwaanyị mụ tọrọ ga-amụ. Ka ọ dị ka dị different na. Ọnụ nwaanyị ga-ekwu. Ele ya no dị iche. Ka hapụ gị. Ọ dị iche no. Gịnị mere o ji dị iche? Injinia ya bụ na ọ dị iche, ma ya mere o ji dị iche. Mba. Nwoke a dị open. Ụna nwaanyị dị open. Understand? Nwoke na-awụ jos here ka kukumba. Example. Mana nwaanyị na-ahere ka basin. Gị wuri isi gị tii ya. N'imi gị ma ọnụ gị ma anya gị gaga ebe ahụ. But gị nwoke nwụna n'ọnụ gị ihe gaga. So it's the difference. Chere ebe na ya. So ụmụ nwaanyị dị ịmụ amụ. So nwoke adị mma ịsa nwaanyị efere. Eleghị na akọdị. Yeah, but you're not no, no, all the very bad now. It's very bad.